ọsọ ka eje kelee Chukwuoma. Ndị ọma na-adị mma mgbabinye elu ka ije. Ndị ọgwara ọrịa Chukwu anyị bakwa n'ụbọchị tata a sị na tata ụbọchị a anyị akpọpụrụ ndị elu na ndara na mmụọ na-eri oke n'ụbọchị taa wa soro Chukwu bịa taa ụbọchị akara mana apụta ihe ọma anyị na-akpọpụ na njere nke Chukwu ndị na-agaghị na-eme mma chụọ onye na-eri oke n'oke ụbọchị tata wa Chukwu bịa na akpọpụ a na-eru ka anyị kpọpụ a na-ezigbo ya na lọrị na n'afọ Chukwu bịa ndị sọ pawa sịrịpụta biza ndị si ga kwụsị sọ mejọ obodola anyị ka ndị na ya aka bụ na aka ma anyị agakwa anyị dị weta asị m na ngozi ebe ọ bụla onye ha nọ na ma ndị agha abịawo ndị n'obodo oyibo ebe ọ bụla ha nọ na dọkata bụ ya anyị ndị gbabịara ha n'ọzụ ga anyị aka wee sị nzu wee sị na aka gbara ụzọ ya bụ na ọ ka anyị tụọ nzu ebido ihe ndị ọzọ anyị dịbara aka bido tụọ aja kọọ ụfọdụ isi mmadụ na ka anyị tụjee nzu ụbọchị taa dịkọ ya ya na-atọ taa Olha muito. A comunidade. A política. A política religiosa. A justiça. Como está sendo, você acaba de fazer. Era na política. A política não dá a política. Nah, itu lain. Sama orang tua yang baik ini. Ebo mau nuju atau nanti nolu nanti cuma merah. Kalau aja, ayo jenaka. Kasih dua teroji, dua taran tu. Ayahnya yang sudah ya, kan sudah ya kita tahu aja. Dia jauh dikit. Mana sedikit ya, ayah macam tu. Beda dikit doang. Dia ini nanti ini untuk sudah kita mau coba dibuat. Ebo menahan, mau cita. Mati n'obodo oyibo ebe ọbụla ha nọ ebe ọbụla ma ndị nọ Naịjirịa ebe ọbụla onye a nọ na-arụta n'anya na isi taa wee yọọ ayịyọ oketa oke na aja niile anyị ga-achụrụ ụbọchị taa ya na-asị ike nga were agbajụta oyi ihe ọma meela anyị ma nwoke ma nwaanyị ndị obi ha dị ọcha ebe ọbụla onye a nọ na ihe ọma na-ebu ihe ọma na obi ọma mere ya anyị siri mmiri aka na maazụ anwụrụ ọ dị ka anyị na-ahụ ụbọchị taa wee na-asị ndị nna ya nekwa na ya saya doa tak kau yang tu budaya itu kita. Kalau baju ni saya itu kalau kau ramai, ada nanti naik tu, kalau itu kan Allah Allah. Orang pergi kaya dengan pergi kaya berai. Ada soalnya saya nak wajah orang kaya tu. Mereka selifai ni macam misi, misi dia ni misi. Na-edo asụ ugbo ya ezigbo na-ekwọkwọ n'oshi ndị ọ nyere ọmụmụ n'uju ya ụnụ bụ ndị ebuniri elu ka anyị kene ya anyị na-akpọkwụ mmụọ n'elu oke na-abọsị akwa n'aha Chukwuokike pụrụ ime ihe niile taa ha na-atọ ntọala ka ha rabụ ndị niile ga-abịa ebe a bụ mba dị iche nwere ayọ ebe ọ bụ na onye anọ na nsọtụ ụwa niile wee lụta tempụl a ya ayọ chee ihu na isi wee ya ayọ ka tempụl ahụ isi chere ihe ọma mere onye ahụ a sị na aka mara uru ya ma uru anyị nwa bụ ndị ga-eje ozi na jam tempụl a ihe ọma yere anyị anyị na-ayọkwadị maka ndị ya abịa ma ndị ga n'ụba dị iche iche iwe otutu ihe na-apụta ebe a sị na ha ya ebe ya wee donye onwe anyị kwuru n'ọrụ nwere ike nke gị na gbanye ume nwere ike nke gị na gbanye ume nwere ike nke gị na gbanye ume Chineke nwere ike nke gị na gbanye ume n'ebe a were ọnwa na anyanwụ gbanye ume were ọnwa na anyanwụ gbanye ume were ọnwa na anyanwụ gbanye ume Chineke were ọnwa na anyanwụ gbanye ume n'ebe a
were ọkụ na mmiri gbanye ume, were ọkụ na mmiri gbanye ume, were ọkụ na mmiri gbanye ume, Chineke were ọkụ na mmiri gbanye ume na ndụ. Chukwuokike n'ike gị, anyị gbakọtara ebe a n'oge a n'afọ gị bụ Chineke onye pụrụ ime ihe niile, maka ancient high priest and ọdịnala evangelist Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Ọ bụ ntọala ebe ọ ga-esi wee na-azọpụta ndị mmadụ n'afọ gị bụ Chukwu ka anyị ji wee bịa taa, ka ebe egwu ya bụ ntọala na ọ ga-adịlịla ile. Onye ike niile dị n'aka, Chineke nọzụ ebe niile, Chineke mazụrụ ihe niile, Chineke pụrụ ime ihe niile. Anyị na-akpọkọta ataba afọ mkpụrụ ụbọchị nke 16 n'ọnwa nke 10 anyị nọ n'ime ya, ka ị bịa bụrụ ụzọ ka ikpere azụ. Ka Eze-Ana Ugochitubelu dịka ọ na-eti mkpu ka ọ dịrị nwoke ma ka ọ dịrị nwaanyị mma, na olugo ebe ọ ga-eji ụwa zọpụta nwoke zọpụta nwaanyị n'ebe anyị nọ n'ụbọchị taata. Chukwu ọ ka ị bịa ma anya nzu, ka ị bịa ma anya nzu, ka ị na-ama nzu, ka ị na-ama na ebe a nzu, ka a ga-eme onye na-arịa ọrịa bịa ebe a ka onye a nwere onwe ya, onye na-achọ nwa bịa ebe a ka o nweta nwa, onye amoosu na-achụ lute ebe a ka amoosu gbabari ọsọ, onye ụzọ ego emechiri emechi bịa ebe a ka ụzọ ego emeghekwu. Chukwu onye ọma, o nwerebeghị na onwe ibe anyịro Chukwu, ibe anyịro Chineke, o nwere ihe na anyị Chukwu n'ezie n'ezie, o nwere ihe na anyị Chukwu n'ezie n'omume, o nwere ihe dị gị n'omume Chineke. Ntọala Eze-Ana Ugochitubelu na Oraifite na-ekwu n'ụbọchị taata ebe ọ ga-anọ wee zọba ndị mmadụ. Bịa bikwesị aka ọgwụ nsọ gị, bịa bikwesị aka ọgwụ nsọ gị, bịa bunye elu karịa ndị ilie niile gbam, benye ọnụ ile aka ile, ọnụ atụ Chineke n'obido n'aka nna nna anyị ha mba Agbuele, nye anyị eji afụ ụzọ, nye ntị aja anụ ihe. Ike ndị ọma ka nna ya gị n'ebe ọ nọ, onye ọ gwara ihe ọ ga-eme onye omenya ka ọ dịrị ya mma. Nna kwesịrị ntụkwasị obi, ma o were ike gị wọ na-ekwu ma na afọ ma na nkwọ ma na eke ma na oye na ebe a ga-adịlịlị nsọ. Anyị na-amụ ya nzu na ọ ya adịlịlị nsọ, anyị na-amụ ya nzu na ọ ya adịlịlị nsọ, anyị na-amụ ya nzu na ọ ya adịlịlị nsọ. N'aha gị bụ Chineke nke pụrụ ihe niile, nwụọ na gị ike gị ugochalacha dị echu echu bido tata wee pụọ ka ọcha karịa ka ọ chagburu. N'ike gị ka anyị wụọ na-ayọ Chukwu ọma, ka obi dịkwa ọcha otu ọ dị na obodo ebe nwoke na nwaanyị nọ. Nna kwesịrị ntụkwasị obi, aka nri ya n'aka egbe ka akpata ụba nyekwu ya. Onye obi kwesịrị aka ka onye nwere onwe ya, onye ọ sị ka ọ dịrị maka ọ dịrị onye mma. Na-ekwu m na ọ ga-ejela obodo n'ala obodo, mbọsị ọbụla ọ bịara ebe a, mbọsị ọbụla o si na bịa ewolute ebe a si Chineke na oge elu ọgwa ka ebe azị egbere. Onye ọzọrọ ọkpa ebe a otu ọkụ ya na mbọzọrọ ebe onye ọzọrọ ọkpa ebe a zọchara na wolibe dị mma. Ọ bụrụ dị taata ọ na-eme mmemme eze nwaanyị ihe ji na-achagbu Chukwu onye ọma, onye ọbụla ga-abịa na bịa n'ụbọchị taata ga-ewu ibe dị mma wọ ya na nke m nwa bibe Chukwu ụlọ ọrụ na onye ọbụla amoosu na-eso wolute ebe a taata na amoosu ya agbali ọsọ. Uche gị mekwe, anyị sịla uche gị mee o, onye kere ụwa, anyị sịla uche gị mee na mee n'ebe anyị nọ, anyị sịla uche gị mee o, Chukwu kere ụwa o, anyị sịla uche gị mee na mee n'ebe anyị nọ. N'obi ekpere nwa ka anyị na-ayọ gị ka uche gị bịa mee, o mee n'afọ, o mee na nkwọ, o mee na eke, o mee n'oyo, dịka anyị dị wee yọọ gị. Nekwe ndị niile ngajikọla ebe a taa ma ndị nga na-alụ ọrụ a, Chineke ibe dị mma ka a ya ezute. O nwere onye ogwu ya ama n'ebe a, o nwere onye emerụ arụ ya emerụ ebe a ga-alụchacha ụlọ obi nsọ ga-alụ onye onyili ọkwụrụ ọtọ ego a ga-ejili ama nkụnata. Ndị na-alụ ya ga-enwe ndụ nwa arụ isi ike mgbe okwu bie nya bụ okwu ọ na-asị na aha gị Chineke wepụrụ ime na otu anyị ọlega ka ị ga-eme na ekeme n'oyi mee na pọblik otu ọbụla ọzọ mekọrọ ofu n'ụlọ ohi. Anyị wee onye ike gị bụ Chineke na anyị kwuru ekwuo na anyị ga-eme anya na ekene onye na kwụsịte n'ugbu a ruo mgbe niile ebighị ebi. N'aha gị bụ Chukwuokike pụrụ ime ihe niile, taa ka anyị na-atọ ntọala place of worship anyị wee na-ayọ ka ara bụ ndị niile ga-esi olu si Igbo wee bịa ebe a bịa ya ayọ. Chukwuokike biko ịlụkwara ayọ ha niile ezuo ya afịa naanị ụbọchị naanị. Akwụlụ Chineke anyị aka.
ma nwoke ma nwaanyị na-ebe a n'aha Chineke onye pụrụ ihe niile n'ike nke eze nwaanyị ihe dị na nchagbu nke anyị nọ mmemme ya n'ụbọchị tata onye ọbụla bịara igbu gị egburila onwe ya na ngwụcha afọ ọnụnwa anyị nọ n'ime ya anyị na-abanye ị ga-afụ njedebe afọ ama mfere gị ozuru ka ọ ga-eme gị ga-emegbu onwe ya n'aha Chineke nke pụrụ ihe niile. Ka anyị malụ na ọ bụ ekpere ka anyị bịalụ n'isi nwanne anyị nwoke na-eme mmemme n'ụbọchị taa Ogbuefi Eze-Ana Ugochitubelu ka ekpere anyị ga-eme obi ile n'isi ya ka ọ wee dịrị anyị mma maka na otu anyị si ka ọ dịrị mmadụ ebe anyị n'otu a ka ọ ga-adịrị anyị. N'ihi nke a mata nke ọma na oge ekpere bụ oge kachasị mkpa n'ime ndụ anyị. Oge ekpere bụ oge kachasị mkpa ị ga-eme ka mmụọ gị na Chineke bụrụ otu. Chukwu bụ mmụọ, onye ọbụla chọrọ ife ya ga-efe ya n'ime mmụọ na eziokwu. N'ihi nke a ka anyị mee ka mmanya na Chineke bụrụ otu site n'ịtụ egwu Chineke, nsọpụrụ Chineke, ịsọ nsọ ala. Chukwu onye okike anyị ekene gị, nna nara ekene n'ihe niile na-emere anyị. Anyị na-arịọ gị ka ụzọ anyị dị mma ka ndị ụwa niile site n'ezi okwukwe anyị hụ onye ihe wee soro anyị n'ịta aha nsọ gị n'ezi okwukwe nke a site n'ugbu a ruo mgbe niile ebighị ebi. Abụ nọmba 11. Okwukwe nke a ga-ezu oke mgbe ụwa niile ga-amata ya. Udo ga-eju n'ime obi ha mgbe mmụta batara ha n'anya. Okwukwe ka ezu oke ụwa niile ga-amata ya. Udo ga-eju n'ime obi ha mgbe mmụta batara ya. Obodo niile mmadụ gị ebi n'udo mgbe niile, obi niile ga-amazụ ha ele otu mgbe ụmụnna. Ịhụnanya ga-enwe ọkụ n'anya ụda ụda dị mma na ga-abụ abụ ihe emume abụ ụlọ iru Chukwu. Ntụpụta ọma ga-eju n'ụwa, ife Chukwu juru n'abụ ụtọ. Abụ niile ga-abụ ihe mgbe ụwa ga-amụta eziokwu a nke ikpeazụ. Ndụbọ ọzọ ga-eju n'ụwa, ife Chukwu juru n'abụ ụtọ. Abụ niile ga-abụ ihe ụwa ga-amụta eziokwu.
ọ dị azụ ọnụ Chineke ka anyị gee ntị na nkwenye na isi ozizi dị na-efe otu Chineke Godianism. Nke mbụ, ndị ofufe nsọ Godianism kwenyere n'otu Chineke onye kachasị ihe niile elu, onye anyị na ya na-akparịta ụka iru na iru na-esighị n'aka onye ọbụla. Nke abụọ, apụghị ịhụ Chukwu anya, apụghị ikewa ya ekewa, apụghị ịmata ụdị ya n'ihi onwe ya anụ arụ, n'ihi apụghị igosi Chineke site n'ihe ọbụla esere ese, nke a kpụrụ akpụ ma ọ bụkwa nke a tụrụ atụ. Nke atọ, Chukwu enweghị nne ma ọ bụ nna, o ji aka ya dịrị n'onwe ya, ọ bụ naanị otu, o nweghị isi mbido nke ọ na-enwe njedebe. Nke anọ, isi ojiji ofufe nsọ Godianism bụ iwu nke akọ na uche, nke kọwara ori na onye ọbụla nọ n'ụwa ga-anatarịrị ụgwọ ọrụ ya ma ọ bụ omume ya niile. Nke ise, mmadụ ekwesịghị inye mmadụ ibe ya otito dịrị naanị Chineke. Mmadụ ekwesịghị iwere mmadụ ibe ya dịka Chukwu, ma ọ bụ ife ọbụla akpụrụ akpụ ma ọ bụ nke esere ese dịka Chukwu. Nke isii, a ga na-edobe ihe ọbụla gbasara ofufe nsọ Godianism nsọ oge niile. Nke asaa, mmadụ na Chineke ga na-akparịta ụka oge niile site n'ife Chineke ụbọchị niile nke ndụ ya, ọ bụnadị mgbe ọ nọ naanị ya ma ọ bụ mgbe ya na ndị ọzọ nọ. Mmadụ ekwesịghị inye Chineke ekele na otito mgbe niile. Nke asatọ, mmadụ ga na-agbanarị otu ndị na-agba izu ọjọọ nakwa ndị na-eme ihe ọjọọ. Ọ ga na-emesi mmadụ ibe ya ka ọ na-achọ ka Chineke mesonye onwe ya. Mmadụ ga-asọpụrụ nna ya na nne ya na ndị okenye niile ka ihe wee dịrị ya mma. Nke itoolu, mmadụ ga-eji obi dị ọcha na ịkwụba aka ọtọ jere ala nna ya ozi, ghara iri ngarị ma na-asọpụkwara iwu obodo ya niile. Nke iri, ndị ofufe nsọ Chineke ga na-ezenarị ịgba ọbọ mgbe niile. Naanị ndị nwere ndidi ma na-atụ egwu Chineke ga-eketa ma rikwazi uru dị n'ụwa. Nke iri na otu, mmadụ nwere mkpụrụ obi na-adịghị anwụ anwụ, nke na-abịa ụwa ugboro kwuru ugboro, ebe ọ na-agba mbọ ewụchapụ onwe ya tụ njọ ọbụla. Ihe ọbụla mmadụ metara na ndụ ya, ọ ga-anatarịrị ụgwọ ọrụ ya na ndụ a ma ọ bụ mgbe ọ lọghachiri ụwa dịka iwu kesịrị dị. Anyị na-ahụ ala eze eluigwe na ọkụ ala mmụọ na ndụ nke ụwa dịka ngọzi maka ezi ihe anyị mere, ya na afụfụ maka ihe anyị mere nke na-esi n'aka Chineke onye na-ekpe ikpe ziri ezi mgbe dum. Nke iri na abụọ ma bụrụ nke ikpeazụ, isi ije mmadụ n'ụwa bụ ịchụ ụzọ ọ ga-esi tozuo oke wee nọnyere ndị bụ chi na ala mmụọ, ebe ọ ga-anọ ọnọdụ izu oke nke ime mmụọ, udo na aṅụrị mgbe ebi ebi. Ka Chineke gọzie anyị niile bido ugbu a ruo mgbe niile ebi ebi. Enwere m ezi okwukwe na mmemme anụmanụ n'ụbọchị taata na Chineke ga-esite na ya wee bunie anyị elu. Enwewo m ọnọdụ dị elu wee na-arịgo ya n'ụbọchị dum. Obi umeala ka m ji na-arịọ Nna nye m ọnọdụ nke dị elu. Ọchịchọ m ekwere na ọnọdụ dị elu na ngwụcha afọ anyị na-abata ka anyị chọta amara iru ọma na-arụsi ike na mbara nke m. Nna nye m ọnọdụ nke dị elu nke ikpeazụ.
mana ikpesi ekpere na anyị ga-eli anyị ga-aṅụ ebe ọ bụla ị nọ kịta tụkwasị aka gị n'ebe Eze-Ana Ugochitubelu nọ kwubibe okwu maka na ike dị n'okwu ọnụ ọ sị anyị yọọ na anyị ga-ayọta aka n'ọgakọ were obi ya jewere tinye ozi n'ala si ya ọdụ alụghị ịhụnanya ọgakọ were obi ya jewere tinye ozi n'ala si ya ọdụ alụghị ịhụnanya Chineke na-ga-enyere ya aka. Ọ ga-enyere ya aka. Ọba Chineke ka o nyere ya aka n'ọrụ. Ya ka ọ na-ebibe ọnọdụ a. Ka Chineke nyere ya aka n'ebere. Ụfọdụ gwọrọ ọgwụ iri ọma. N'ọnwa mba anụ anyị nọ n'ime ya ọ bụ nwanne m nwoke ọ bụ nwanne m nwaanyị ọ bụ ikwu m ọ bụ ibe m ọ bụ enyi m ga-esi n'ọgụ ma ọ bụ n'amoosu alụsị ihe eji na nchagbu nke m nọ na bịa taa ekwekwana onye ọbụla sị na ọ madịrị m mma n'afọ ihe dị mma ekpere n'isi gị na ezinụlọ gị ọya kwubie okwu n'isi gị na ezinụlọ gị n'ọnwa mba nwa abatago n'ime ya dịka ị bịara mmemme eze nwaanyị ihe dị na nchagbu a ike karịrị amoosu ka Chineke onye ike dị na aka tụkwasị aka ya na ya na onye ọbụla ga-emegide ga-emegide onwe ya kwubie okwu. The God that never forget his own. Kwubi okwu na ọ ga-adịrị gị n'ezinụlọ gị mma na ngwụcha afọ anyị nọ n'ime ya n'ebe Chineke nọ anya eso nwere ike n'ebe ị nọ ọkụ agwara agwa nwere ike n'ebe ị nọ naanị icheta ike nke ofe na ogwu kwubi okwu Abụghị bụ echi na mụnwa n'ọdụ niile oke mmanwụ na-eti onwe ya ime ọbara nkịtị okwu biri n'ọnụ ya ibu n'ebe kodi kobi emegharị arụ site n'ebe bụ mmadụ ihe riri na ihe ka ngozi alụsị ihe dị na nchagbu soro m rue n'ụlọ be m taa n'aha Chineke anyị mana nke ọma na alụsị a omenala ka anyị na-eme alụsị a bụ alụsị si olu ọ karịrị amoosu nwoke karịa amoosu nwaanyị inwe okwukwe na ọdịnala a okwu a egbeghị ị ga-eme ga-adịrị gị mma Chineke onye pụrụ m ihe niile ka ngozi alụsị ihe dị na nchagbu a soro m rue ebe m taa n'aha Chineke nke pụrụ m ihe niile ekpele Nwachukwu yes n'ụbọchị taa dịka anyị si wee rịọ gị
ekwere ka mụsụ nwoke meri anyị, ekwere ka mụsụ nwaanyị meri anyị. Ozuru ka ọ ga-eme ụmụ gị na mekwa onwe ya. Papa dị nsọ, onye kwesịrị ntụkwasị obi, ike niile bụ n'aka gị ka ọ dị. Anyị nwere ezi okwukwe na arịrịọ anyị kwadoro n'ụbọchị taa n'isi nwanne anyị nwoke na n'isi anyị niile n'otu n'otu na ọ ga-abịa na mmezu. Anyị wee kwuo n'otu a ka ọ ga-adị n'aha gị bụ Chineke anyị sị na ugbu a n'oge niile ebighị ebi. Isoro mụ na-eto ya, ị ga-ahụ na ọ dị mma. Isoro mụ na-eto Chukwu, ị ga-ahụ na ọ dị mma. Isoro mụ na-eto ya, ị ga-ahụ na ọ dị mma. Isoro mụ na-eto Chukwu, ị ga-ahụ na ọ dị mma. Toonu Chineke anyị. Ihe ọgụgụ anyị ga-agụ n'ụbọchị taa ga-esi n'akwụkwọ Ekele Ọma, peji 508, verses 18. Ọ sị, ka anyị soro ọgbụgba ndụ nna anyị ha na Chineke gbara, hapụ ife Chukwu nke ndị ọbịa ji n'uhie akpa uche anyị. Anyị ga-enweta udo na arụ isi ike n'ihi onye nnyocha obi ka Chineke bụ, ọ bụghị dị ka mmadụ si ahụ ka o si ahụ. Ka anyị toonu Chineke. Anyị obere abụ otuto ka anyị wee kwado onwe ya maka ịnụ nkenke okwu ndụmọdụ. Ọ ga-eti ihe dị iche adị. Chi a na-ahụrụ ọkụ ya na-ekwu ome. Oke chi na-eri oke aja. Baba hum, baba hum. Ọ gụnyere onye agụgburu ọgụgụ onye agụnyere agụnyere. Ahụ ọma ka ị ga-etisi. Kpatụrụ m ya. Hello. Enwere m ezi okwukwe na egwu anyị gbara ebe a na ọya niile dị gị na abụrụ ọbụgo. Egwu anyị gbara ebe a, ọkwa anyị zọrọ n'ala ebe a na ị na-agba egwu na-agbalụ Chineke. Ọya ahụ ndị gị na-arị wee bịa ebe a, ma sozi gị wee na inwegoro onwe gị n'aha Chineke anyị. Ka anyị rụrịta isi anyị na-ekele gị n'ihe niile na-emela anyị na mmalite ofu ebe anyị ikenere gị. Ugbu a ka anyị na-akwado ka anyị n'okwu ndụmọdụ gị. Onye ukwu, oge ezi amamihe ka nna gị ka m nwoke ga-abalị mmadụ uru. Nna pụrụ m ihe niile ka imepe ntụ ụmụ gị ka ha rabụ ndị ebe a ga-agba okwu ha tinye n'ọrụ ka ọ dịrị ha mma. Chineke pụrụ m ihe niile, arịọ ụmụ gị ndị ahụ ga-emezu okwu gị ka ngozi gị zọkwasị anyị dị ka mmiri ozuzo. Ka udo na ngozi, udo na mbuli elu bụrụ nke gị bụ Chineke site n'ugbu a n'oge niile ebighị ebi. Chineke anyị dị mma. Nọrọ n'ọfụma ebe ị nọ ka inye ntị gị n'okwu Chineke. Okwu Chineke dịrị ka ọ dị na mbụ. Ekpere Chineke dịrị ka ọ dị na mbụ. Nke ọmị nsọ dịrị ka ọ dị na mbụ. Na nke ọmịiko obi ndị n'ọbụ ya na-ezi m ụzọ ndụ.
na nkọmi kobinde kobinde okwu Chineke dịrị ka ọ dị na mbụ ikpere Chineke dịrị ka ọ dị na mbụ nkọmi nsọ dịrị ka ọ dị na mbụ na nkọmi kobinde ọ bụ ya na-ezi m ụzọ ndụ na nkọmi kobinde kobinde ya gazie ka m gwa gị eziokwu n'akwụkwọ dị na ọ bụrụ na ị kwenye na ọ na-nkọmi kobi gị ị ga na-atụ egwu Chineke ị ga na-asọpụrụ Chukwu ị ga-ama na mgbe ọbụla na-ebinye Chineke na ịma nje ewe na-egwu egwu ị ga-ama na mgbe ọbụla agbakọwalụ ito Chukwu nke nna anyị ha na obi gị ga-adị na ya maka na obi gị dị na nkọmi Chineke anyị dị mma isiokwu ndụmọdụ anyị hello n'aha Chineke ka o ji eme ọ bụrụ n'aha Jizọs gwa nwanne gị n'aha Chineke ka ọ na-eme ọ bụrụ n'aha Jizọs gwakwa nwanne gị ọzọ n'aha Chineke ka ọ na-eme ọ bụrụ n'aha Jizọs ọ bụ n'aha Chukwuokike Chukwu nke nna anyị ka Chineke bụrụ mmeri niile ka o ji eme ọ bụrụ n'aha Jizọs ọ bụrụ na ị malụ ịbụrụ masta mana ọ bụrụ na ị malụ ibulu oru gwa nwanne gị ọ bụrụ na ị mara ịbụrụ masta mana ọ bụrụ na ị mara ịbụrụ oru mana eziokwu Chineke anyị dị mma ruo mgbe ebighị ebi tupu anyị gbapụ ọsọ ekpele m n'isi gị nwa banye n'ebe a na mmemme ihe dị na nchagbu a nwoke ahụ nwaanyị ahụ nji ọgwụ na amoosu wọsị na ọma dịrị gị mma ọ ga-eji anya afụ ntị ya ọ ga-eji anya afụ ntị ya n'aha Chineke nke pụrụ m ihe niile yes kedu ka okwu ndụmọdụ anyị si wee duru anyị na-aga saịdị a ebe a bụ n'akwụkwọ nsọ anyị bụ nkọmi hello madam ya ọ sịrị ka anyị soro ọgbụgba ndụ nna ha na Chineke gbara anyị anụrụ ya ọgbụgba ndụ nna ha na Chineke gbara ka anyị soro ya ka anyị hapụ iso ụzọ ofe nsọ nke ahụ ndị ọbịa ji wee duhie agba uche anyị onye mmalị gbagodo m kedu ụzọ dị ha ụzọ Jizọs kọrọ m Chineke anyị aka o nwere eju Baịbụl ụka ọbịa wee nọ n'ebe a Baịbụl ụka ọbịa nwe onye ji ya nọ n'ebe a o nwere ihe enyi wee kwubi egwu a n'ọnụ ike Chineke ka o ji eme na ọ bụrụ n'aha Jizọs ọ bụrụ na iji Baịbụl ndị ụka ọbịa ịsatara m Matthew 10:34 maka na ka ha wetara Jizọs a sịrị ka anyị kwenye na ya na anyị ga-enweta ndụ nweta udo nweta arụ isi ike nweta ihe niile bụ ihe dị mma mana gị bụ nwaanyị Chineke n'ebe a ama m na ụfọdụ enwetaghị m ụfọdụ enwetabeghị ka m gwa gị eziokwu n'aha Chineke gị ọbụla na-enwetara ị ga-enwetakwa nke gị asọrọ m n'aha Jizọs a sị n'aha Chineke na ị ga-enweta ndị nke gị akwụkwọ nsọ ndị ụka ọbịa wee sị anyị na Matthew 10:34 na Jizọs Kraịst echekwara na ọbịa n'ụwa ka o weta udo maka udo ahụ ha gwara anyị ka anyị kwenye na ya na anyị ga-enweta na ịma nwetakwu ya na isoro nzọụkwụ Jizọs na anyị abịarọ ka ya weta udo n'ọgba agha ngwa ekpere m n'isi gị bụ ahịa ahụ ofe nsọ ndị ụka ọbịa n'ụzọ ị na-amarọ si wee bata n'ezinụlọ gị ọ bụrụ na udo adịrọ bido taa udo ga-adị n'ezinụlọ gị bido taa udo ga-adị n'ezinụlọ gị n'aha Chineke anyị maka ochi nke udo na ịfụnanya ka anyị na-efe na na-abịara iweta udo ọbịa ka okwu anyị ji wee na-agwa gị na ọ bụ n'aha Chineke ka o ji eme ọ bụrụ n'aha Jizọs Chineke anyị dị mma ọ sị na ọ bụrụ na isoro nzọụkwụ a nke ọgbụgba ndụ ha na Chineke na ị ga-enweta ndụ nweta arụ isi ike nweta ihe akụ ihe enwe dị ka o si dị na mbụ mana o nwere ihe kacha na ị ga-enweta nna ha kwelu Chineke na nkwado otu a ka ha chọrọ ya anyị na-ekwe n'ukwe onye nwe anyị Chineke arụ siri ike ka nna ya onye nwe anyị Chineke anyị na ya ogologo ndụ na arụ isi ike
ị ga-afụ njedebe afọ gị na ezinụlọ gị na ndụ na-arụ isi ike. Ogologo ndụ na-arụ isi ike ka anyị na-ekwu okwu ya. Na otu anyị bịara mmemme a afọ na-abịa ị ga-abịakwa ọzọ. Ị ga-eji ndụ na-arụ isi ike wee bịa. Weziala ego eji eme ọgaranya, ego eji eme eze, maka Chineke ga-etinyeli gị ego ka ị wee soro wee nwee ọṅụ. Chineke anyị dị mma. Ka anyị soro ọgbụgba ndụ nna ha na Chineke gbara. Ka m gwa gị nke bụ eziokwu, gị nwa bụ ekwenye na ọfụ na ogwu hapụ ife ọjọọ, si n'ife ọjọọ pụọ. Maka ọgbụgba ndụ nna ha na Chineke bụ ezi omume. Mmadụ enwefere n'ebe mmadụ ibi ya nọ. Anyị kwenye n'ọdịnala na-atụrụ ụmụ mma aja na-eme ife dị na mmụọ. Anyị kwetere n'eziokwu na nganga jụrụ anyị obi na a na-akpọ anyị ndị ọgọ mmụọ. Nganga jụrụ anyị obi na a na-akpọ anyị ndị ọgọ mmụọ maka na Chukwu bụ gịnị? Mmụọ. Ọ bịa ka anyị wee kwuo n'onye nwa ka anyị ga-esobe na ọbara ụlọ isobezi Jizọs na onwere onye bụ Jizọs. Sorry to say this. Ọ bụrụ na ọ na-enwe gị onye wezina gị maka onwere onye bụ ya. Mana ọ bụrụ na ọ nwere ebe a n'ebe n'obodo ya agaghị elu. Onye gị ihe ọ bụla n'ebe n'obodo Chineke nke bụrụ m ihe niile. Onye ọbịa ka a ga-eme iwe na ọjị kwụsị okwu na ọ na-aha Chineke nke bụrụ m ihe na ọ ga-emelili. Kedu ka ị ga-esi wee kwenye n'aha Chineke egwu aka na-atụ gị? Kedu ka ị ga-esi wee kwenye na ike dị na Chineke ụnụ mmiri aka na-anọ gị? Egwu ekwesịghị na-atụ gị, ebikwenye na Chukwu. Ọsọ ọ bụrụ na iji obi na-abụ mana cheta na ọ gwara anyị na ya nwebụ Chukwu bụ mmụọ na onye ọbụla chọrọ ifie ga-efie n'ime mmụọ na eziokwu. N'ime mmụọ na eziokwu. Na ị na-awụ ka o juru anyị obi, na ị na-awụ ka o juru anyị obi, na ị na-anya ukwu na ekworo ka o juru anyị obi, na ị na-akpọmasị ka o juru anyị obi. Ọ sị gị wepụ ya na ọ bụrụ ife na nna anyị ha nwere ọgbụgba ndụ ya. Wepụ ihe ndị a niile ka anyị wee kọrọ gị ka ọ wee dịrị gị mma. Na ọ bụ ndị ahụ na-agba ụzọ Kraịst soro mmụọ gbue, soro mmadụ ji agba ozu. Ọ dịghị otu a n'ụzọ nke nna anyị ha maka na mmadụ ibi ya bụ nwanne. Akwụkwọ nsọ anyị si na anyị ga-ewelu nwoke na nwaanyị dịka nwanne anyị, ụmụ nwoke niile, ụmụ nwaanyị niile dịka nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị. Kedu ife ị ga-eji wee ọfụsị mmadụ ibe gị n'ụwa ịkpọ onye asị? Mgbe ịkpọ mmadụ asị ịkpọgo Chineke asị. Mgbe ịkpọrọ mmadụ ibe gị asị ịkpọgo Chukwu onye okike asị. Naanị meghepụ obi gị ịfụnanya n'ebe mmadụ ibe gị nọ. Kedu ọgbụgba ndụ ahụ? Ọgbụgba ndụ ahụ bụ na ị ga na-ekwu eziokwu. Na-abịa na ụmụnna ebe ị nọ na ị ga na-ekwu eziokwu. Ife ọjọọ bụ onye ife ọjọọ. Na nzukọ ọbụla ị nọ ị ga na-ekwu eziokwu. Eziokwu bụ ife ma ludoro gị anya, ife ịfụrụ doro gị anya. Ndị a bụ eziokwu. Ịtụrụ egwu kwuo anya na eziokwu a bụ ike Chukwu. Cheta ukwu anyị gọdị anyị ezigbo okwu kwe eziokwu ka anyị ga-eme ya. Chineke ka anyị na-efe ihe sọrọ ụwa ha kwume. Eziokwu a na-akwụrụ mmiri tinye ya n'ime obi gị. Ọgbụgba ndụ n'aha na Chineke na ị ga na-asọ nsọ ana na-atụ egwu Chukwu. Otu anyị bịara na nke eze anyị taa maka mmemme alụsị. Anyị na-ejere alụsị ozi. Alụsị nna anyị ha, alụsị na-azọ ndụ, alụsị na-enye nwa, alụsị na-enye ego, alụsị galala amoosu, alụsị na-asụ ụzọ. Ọ bụ ike chi nke nna anyị ha. Ọgbụgba ndụ nna anyị na chi, ọ bụ ike o nyere ha. N'otu a ka anyị ga-esi anyị wee na-enweta ya. Ofu onye na-akọrọ m akụkọ ọtụtụ atụrụ ya ebe ọ gbajere ọsọ bụ na alụsị. Ọtụtụ a na-achụ ya na biya ka egbuo anya ụmụnna maka na o kwenyere na nzukọ a mana o nwere oge, o nwere ike ọbụla ma nwa na amamihe na alụsị bụ ike nke Chineke nyere anyị. Ọ bụ ọgba nsogbu alụsị wee bidoli ọgụ. Alụsị wee bidoli ọgụ. Ana m agwa gị nke bụ eziokwu, kwụbakwa aka gị ọtọ. Ịbụrụ onye omenala kwụba aka gị ọtọ. Ịbụrụ onye egọdịa kwubekwa eziokwu. Ịbụrụ onye egọdịa na-ekwụba aka gị ọtọ, kwube eziokwu na ọ ga-adịrị gị mma. Ịbụrụ onye egọdịa kwụba aka gị ọtọ. Ịbụrụ onye egọdịa kwube eziokwu. Ịbụrụ onye egọdịa kwụba aka gị ọtọ, kwube eziokwu na ọ ga-adịrị gị mma. Chineke anyị dị mma. O nwere ka ị na-ekwu eziokwu maka gị ọzọ ka ọ ghara adịrị gị mma. Ọ dị eme n'ụbọchị, o mee n'izu,
ọ na-eme n'izu ome n'ọnwa ọ dị ime n'ọnwa ome n'afọ ọ bụ ike Chukwu ọ bụ ike mmadụ ụfọdụ ogu bụ ike gị onye ọbụla na-emegide gị emegide onwe ya ikwenye na ụfọdụ ogu ngwa bụ onye debe gị n'akụkụ na ọdịwo mma bụ onye debe gị na ọdịwo mma cheta na otu isi kwadoro mmadụ ibe gị n'otu a ka ọ ga-adịrị gị otu ọ bụla isi kwadoro mmadụ ibe gị n'ụwa onye nyocha obi na-afụ gị otu a ka ọ ga-adịrị gị ọbịa ka ọ dị wee sị ka anyị na-eme ka eche nzu obi anyị na-adị mma mgbe niile maka na a na-enyochakwu ya ọ na-afụkwu ya ihe ị na-echebe ihe eme nwanne gị ihe ị na-echebe ihe eme onye otu gị onye gị na-ekwenyekọ na nzukọ ihe ị ga-eme ya onye nyocha obi na-afụ ya ọ sị gị chegharịa mee ezi omume na ọ ga-adịrị gị mma kedu ebe anyị na-eje ọ bụ n'aha Chineke ka ihe na-eje eme ọ bụrụ n'aha Jizọs o nwere ofu aka ya akọ ka anyị were mechie ka ị wee malụ na ndị ụka ọbịa na ha mara nkebe eziokwu nọ na ha marọzi ka a ga-esi mee ụfọdụ n'ime ha taa amarọzi ka a ga-esi wee sị na ha akasigo mana onye Filipụ na-arụ na-asị akasigo m ọtọba ụzọ nke nne aha ọ bụrụ na ije na Jeremaya 6:16 ị ga-afụ ebe ọ gwara gị n'ụzọ a bụ ụzọ nke anyị kwesịrị ka anyị na-eso ụzọ nna nna anyị ha ụzọ ndị mgbe ochie na ọ bụrụ na ị hapụ isi ya ị ga-afụkwa n'anya gị na-abụ ngwa gị nwa bụ onye kwenye n'ọdịnala mana ị kara wee chụrụ aja otu kwesịrị ọ na ịda afụ n'anya gị na-abụ ọ ị ga ịchụrụ aja ọ dị mma maka a na-atụ aja ikpe na ama ndị mmụọ Chineke anyị dị mma o nwere otu nwaanyị kedu obodo anyị ihe a Oraifite o nwere otu nwaanyị onye Oraifite onye Katọlik ọ na-akasi ụka ike ọ bịa ka ndị wee gwa gị ka ị kwenyesi ike n'aha Chineke maka na ha ama na ọka ha ga-esime ka ha na-amara o nwere echichi a na-echi ụmụ nwaanyị ha na-echire ịma na ndị ụka ọbịa na ihe a sayịrị bụ ọ bụrụ na nwa gị kpata ego echie gị efu echichi ebute ego a ife awọ na-aganụ o nwere echichi na-echiri nwaanyị a mana o nwere mgbe o lụrụ nwaanyị wụọ yabazi azụ nke na amarozi ebe o si abịa ejesi ụlọ ọgwụ aka mmụọ dị ya etinye miliọn mmụọ dị wolu miliọn nwaanyị anaghịkwa ihe ọ na-aya ọ wee karịsịa nwaanyị wee kwupụ n'ọnụ maka ọbịa dị n'obi ma gịnị kwukwa n'ọnụ nwaanyị wee kwupụ n'ọnụ wee jụọ nwanne ya nwoke kedu ihe a ga-eme dị ihe a ọsị ya ka ị n'otu na ihe akaligo m kedụzi ka m mesi ma hapụzi ego ụmụazị m nweta ọ bụla ọṅụ ndị aṅụ na ọ dọkwa m obi mma ọ ya ndị a niile si kedu ebe o sisi nwanne ya nwoke wee sị ya na ya marọ ma ọ bụ na ya gwaghị m ihe ekwe ọsị ya kedu ihe ọsị ya na ya ejekwa nene n'ụzọ omenala na a ga-eje nene n'ụzọ omenala ọsị ya ụzọ omenala nwadị kedu ebe esi eji ọsị ya nọ na nke dibịa ka a ga-eje ka aja ajụgo na-ese maka na nna anyị ha gwara anyị na ọ bụ na ihe mere nụ ajụ iche omenala ajụ ọdanda otu n'oke mmụọ na mmadụ n'afa ka a ga-ajụ otu a ka ọ dị ewe oje jụọ afa wee lodobe kemgbe m matara onye ụwa ma ọ dịworo m mma ọgbụgba nkwere na omenala enyeworo m aka kemgbe m matara onye ụwa ma ọ dịworo m mma ọgbụgba nkwere na omenala enyeworo m aka na a ga-atọba onye ụwa gị n'onye chi na-adịrị odizi n'obodo ife ga-eme ya lekwana ụmụada ka ọ na-alụ ego aka n'anya onwe nwanna m ụlọ ịbịa kele okwu ụmụada na ụmụada na-ama gị aka n'anya wapụrụ ihe ekpukwu isi n'ịma mfụdụ ụzọ wọ na-afụ ebe ụmụ ga lekwana akwụ nna gị ha ịmakwa na akwụdị na be nna gị ha na mmụọ nsọ gị rikwanili nne na ọka ebido n'isi wee tọsịsị ya nwaanyị wee kwa ewee wepụta ego wee tọba n'agbụ tọba agbụ tọchasị anya agbụ niile ahụ kwupụta na Chineke omenala aka kwụọ Chineke omenala aka na mbụ gobidoro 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 n'omenala obidoro na mbụ gobidoro na mbụ gobidoro ọ bụ n'aha Chineke ka ihe nne ji eme na ọ bụrụ n'aha Jizọs
Anyị chụba aja wee kwadobe ihe wee kwadozie nwaanyị setụlụ dibịa setụlụ ndị na-ejere aka ewee jee ozi nwaanyị nweta onwe ya nwaanyị eme gịnị nwaanyị nwetazie onwe ya wee kwaziala ibu jee golo ewu maka na ọ na-adịlịba so izi iwere ego golo ife ka aja tụọ mma ọ wee kwado ife golo ewu si ka aja tụọ mma ka aja jee n'ụlọ ụka ụmụazị awọsịa na onye eme di ya ụmụazị awọsịa gịnị na onye eme di ya nwaanyị wee sị ụmụ ya geenụ m ntị na ife unu kwụ na mụ nụrụ ya ọ bụ unu wetara ego wee zụta onwe m mana ihe dị wee sị unu ka nje ebe a jee atọ mma bụ ka nje kele Chineke na ọ bụrụ na ọ bụrụ n'aha Chineke na nwa dibịa ama nzọpụtakwana m hello unu anụrụ okwu a na ọ bụrụ na ọ bụrụ n'aha Chineke na nwa dibịa ama nzọpụtakwa m ọ sịrị ya na ọ bụrụ na ọ bụrụ n'aha Jizọs ọ sị ya na ọ bụrụ na ọ bụrụ n'aha Chineke na ọ bụrụ mmadụ ka ya na-eji ikere n'otu ukwu na ọ bụrụ na ọ bụrụ n'aha Chineke na nwa dibịa ama mmegbu ya andị ka gwa gị nwa bụ onye omenala gị nwa bụ onye na-eme dibịa na-anya isi na nwere ọgwụ na nwere ike niile n'ịnụ n'otu o nwerekwa ike inwe o nwere ike inwe onye ike na-edinaka bụ Chineke ọ bụrụ na iji ike inwe wụọ n'anya isi dịka ị na-eme dibịa ma ọ bụrụ onye omenala na-agwọta ọgwụ otu ụbọchị ọ bụrụ na ị na-eme ife dị njọ wepụ aka enwe n'ofe agwa m gị ya taa na akwa ụsa anyị si ka anyị kwuo anya na mgbe ụfọdụ na Chineke anyị na-abịakwute anyị na-agwa anyị ka anyị rapụ ime ife ọjọọ ka anyị wepụ aka n'ife ọjọọ anyị nụrụ okwu ndụmọdụ dị otu a ma ọ bụrụ na anyị anụrụ ya na otu ụbọchị na mmehie anyị ga-ebegolu n'elu ụlọ kwa kokoroko dịka ọkụkụ na megide na akwa mgbe ahụ ife nzuzo apụta ife ekwere ka ọ dịrị gị otu a echena mgbe ifele ga-eme ka ị wee chegharịa kịta ifele na-emebere gị gị onye ajọ omume na ọ ya adịrị gị mma Chineke anyị na-ezọpụta gị ọ bụrụ n'aka Jizọs ka o ji eme na ọ n'aka Chineke ọmụma ya wee sịa nwa jezie tụọ mma ahụ o wee jee megide tụọ mma ọgbụgba ndụ nna anyị ha na Chineke ka anyị soro ọgbụgba ndụ nna anyị ha na Chineke ebe eziokwu a na-akwụrụ omere dị ebe e ga-eme izote nwanne gị ụkwụ na-eti mkpu ana na-alụ gị ị na-alụ nwanne gị ana na-alụ gị maka ọ na-ana ka ịgba ọtọ wee na-alụ nwanne gị ana ga na-alụ gị na ana bụ mmụọ ka ọ bụ asị ana bụ mmụọ ya bụ oke mmụọ ebule egwu ya na nwere ebe a ga-abụ ya mgbe ọ bụla ị nọ n'ana iji na anị ị na anị kwa ọtọ wee na-alụ nwanne gị ana ga na-alụ gị maka otu isi kọdịrị mmadụ bekee n'otu a ka ọ ga-adịrị gị Chineke anyị dị mma isi gị ebe ọ bụla mechie anya nke eji bụrụ mmadụ mepee anya nke ime mmụọ gị naanị tụgharị uche n'okwu ndị a n'aha Chineke ka o ji eme na ọ bụrụ n'aha mmadụ ọ bụrụ n'aha maka na Jizọs bụ mmadụ ma Chukwu bụ mmụọ ọ n'aha mmụọ ka o ji eme na ihe mmụọ ka anyị na-eme tụgharị uche n'okwu ndị a niile ma yọọ Chineke site n'okwu a ka onye gị ọnọdụ dị elu karịa ndị ilo gị tụgharị uche n'okwu ndị a niile ma yọọ Chineke ka onye gị ọnọdụ dị elu karịa ndị ilo gị site n'okwu ndị anyị nụrụ ka onye gị ọnọdụ dị elu karịa ndị ilo gị site na mmemme eze nwaanyị ihe ji na nchagwa bịa n'ụbọchị taa amoosu a na-achụ gị ka ọ daa amoosu a na-achụ gị ka ọ daa na ọ karịrị amoosu mana eke mana oyo mana afọ na nkwọ and ihe ọ na ị ga-ayọta naanị were obi ọcha gị yọọ ọ sị na ya daazị ebele ndị na-akpọkwu ya n'egbugbere ọnụ efu ị na-akpọ Chineke n'egbugbere ọnụ efu ọ ma nzakwa gị nọọsụ na onye ọbụla ga-efie n'ime mmụọ na eziokwu ya ọ na ị ga-ayọta Nwachukwu chịkọtawa ekpere gị zanyo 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 Chineke mo zan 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 zanyo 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 Chineke mo zan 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 Chineke onye ike dị n'aka ya anyị ewelu mmemme anyị n'ụbọchị ata wee na-ejefe n'aka gị ka ị bụrụ ụzọ ka ị kpere azụ na nchịkọta ofenu nke ụbọchị a Chukwu ọ bụrụ na anyị chịkọta ya mmemme ya na-aga n'iru mana anyị na-arịọ gị mgbe anyị chịkọtara ofe ndụ a nwoke na nwaanyị duru ma ọ bụ ụmụazị ndị ga-abịa mmemme a onye wepụrụ ibe dị mmadụ ibe dị mma sowekwu ya onye nwere ibe dị njọ ibe dị njọ sowekwu ya mana anyị rịọ gị n'ike gị dịka ọ bụ gị bụrụ m ihe niile
onye ọbụla nwere nsogbu wee bịa ebe atata ka nsogbu ya na dịka anyị na-ekwubi okwu a nwoke n'ebe a nwaanyị n'ebe a dịka egwu agbagọrọ n'ọgwụ chụọ n'aja na ọma ndịrị gị n'ezu na ngwụcha afọ a na ị ga-anwụlele na ị ga-abụ onye nwụrụ anwụ aka gbuo ọnwa nwa n'isi gị n'ezinụlọ gị aka gbuo ọnwụ gị nwa bụ onye n'ebe aka gbuo ọnwa n'isi gị n'ezinụlọ gị ịma nwụchu anwụchu ịma futu efuchu onye ahụ zuru gị izuzu ọnwụ bụ onye ga-anwụ onye so ya na bụ na ị ga-eje ahụ ya Chineke onye ike niile dị n'aka anyị si n'uche gị mee onye kere ụwa anyị si n'uche gị mee na mee n'ime ndụ anyị si n'uche gị mee uche Chineke anyị si n'uche gị mee na mee n'ime ndụ anyị ofe ebe a ka anyị na-efetere isi wee na-ekene gị ekene dịka nnọnyere ọma gị Chukwu ọma wee na-adịkwara gị mgbe ọ bụla anyị ga-anọsị wee na-achị ya n'ezi na nke idu anyị n'udo na ọṅụ ngozi anyị kwuru n'oge esi anyị wee na mmadụ anapụkwana anyị ya amụsụ anapụkwana anyị ya onye ọbụla sị na ọma dịla anyị ma onye akwado ihe dị mma Chineke biko ma gị ga-ebinyere anyị ka izu ụka anyị nọ n'ime ka ọ bụrụ izu ụka ọma ka ọnwa nke itere anyị nọ n'ime ka ọ bụrụ ọnwa ọma na ngwụcha afọ a na anyị niile ga-afụleli ya na ngwụcha afọ ama mfụda anyị wee rịọ gị na ihe ndị anyị na-emere n'afọ a anyị na-emechọrọ n'afọ na-abịa anyị ga-emechekwu ya onye ike nke gị bụ Chineke onye kwesịrị ntụkwasị obi otu anyị ka anyị rịọ kwelu na eke kweli n'oge kweli na afọ kweli na nkwọ si na ọgbụgba ndụ nna anyị ha gị na ha n'otu anyị kwere ka ọ ga-adị site n'ugbu a n'ogbe niile ebighị ebi unu abụ na ndị na-anụ nsọ nsọ nụnụ unu abụ na ndị na-anụ nsefusịa kama bụrụ ndị na-anụ ọbụ Chineke eme ya unu abụ na ndị na-anụ nsọ nsọ nụnụ bụ na ndị na-anụ sọsọ n'ọnụ bụ na ndị na-anụ sọsọ n'ọnụ ama bụrụ ndị na-anụ okwu Chineke nne ya unu bụ na ndị na-anụ sọsọ n'ọnụ. Nchịkọta ọbụbụ na-agụ na-azaso m ekwere m na Chineke ekwere m na ọ dịghị esiri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi n'ugbu ya n'ihi na o nwezuru ike niile n'ihi na ọ nọzuru ebe niile n'ihi na ọ mazuru ihe niile n'ihi na ọ pụrụ m ihe niile obi m siri ike na Chineke azago m ekpere ngwa mepụli otu ihe ka amara na udo na ịhụnanya Chineke binyere unu ka isi emụba n'etiti unu site n'ugbu a ruo mgbe niile ebighị ebi ibe anyị ndụ unu ekele gị bụ mmadụ niile ndị rụrụ arụ ka wee bịa kelekwazie ndị enyi anyị ndị si ebe dị iche iche kelekwazie ndị children of the temple ndị bịanụ ngwa na-ekwu ụnụ bụ na onye ọbụla rụrụ ahụ ya ụka wee bịa ebe a nwere ngọzi pụrụ iche ya bụ onye ga-eji wee na n'ụbọchị taa o nwere onye ga-abịa ebe a na obi dị mma ga-agba aka wee na enwere onyinye amara dị iche iche mmụọ kwere ngwa ọ ga-enye ndị niile bịara ebe a nwekwazie physical gift onye ọbụla bịara ebe a ga-eji wee na ọ bụrụ na ịbụ child of the temple anakwana na enwetara ọja bụ gift anwa na-ekwu maka ya ọ ga-enwerịrị ihe ị ga-eji wee na ị ga-edewebe gị ọ bụrụ na ịbụ onye gọdian ị na-agwa na na-ewetaghị ihe ị ga-eji n'aka wee na ị ga-eji mara na ị bịara ebe a na festival a nke ọzọ o nwere mmadụ ise ga-erite elele ihe onyinye a child of the temple wetara o nwere mmadụ ise anyị ga-akpọpụta n'oge na-adịghị anya mmadụ ise ahụ ọ bụrụ na ịfọlụ within that category then pụta o nwere ego mmachi akpa a child of the temple na outside the country si nye ndị mmadụ ise ga-eketa oke n'ime so ọ bụrụ na anyị nọgharịsịa then akpọpụta na nsuzie m mmadụ ise ahụ ndị fọl na within that category
ọ bụrụ na ịfọ ọlụ wutiniti esi na asị ị ga-eji ego wee na ọdịensị olu Chineke. Nke ọzọ kanopi adị n'azụ ebe a n'opposite m wụfọ ndị Guardian religion ndị ụka ọdịnala. Ọ bụrụ na ị nọ na kanopi adị n'azụ mana ị bụrụ onye Guardian religion onye ụka ọdịnala, biko bịa na kanopi a ebe a. Ọ bụrụ na ị bụ a child of the temple nọ na kanopi a mana ị bịa present ị na ebe a, ọ bụrụ na ị gbasaa, ọ bụrụ na m relocate to the other side, ị bịa side ya. Ọ bụrụ na ị bụ child of the temple, ị bịa side ya. Nkwa na-ekwuru na onye ọ na-ebịara ebe a ga-eri ma nwụọ. Anyị ma ebe a nọ mmemme iri ji ka anyị ji wee bịa. Ọ na-agba annual festival anyị na-eme for years every September. Na anyị nwere ji ahụrụ ahụ na ihe a ga-eji wee rie. Ụkpaka na sọsọ dị ya. Ọ bụrụ na abịa onye ọ na-ebịara ebe a, ị ga-eri dị kwalifai iri ya, ma ọ mana ọ bụrụ ịchọ mpe sup na agidi ị ga-eri. Anyị mere ya ka anyị dị sure na enwere varieties. Ọ bụrụ na ị nwetara nke ị nweta nka based on your choice, mana ihe ị ga-eri ga-adị. Nke ọzọkwa nkwa na-ekwu na onye nọ n'ebe a ga-ebu n'ihu elu, ị ga-aṅụrịrị something ka awụ sure. Ọ dị nso olu Chineke. Ayọ nna ayọ n'aha Chineke anyị bụ na ngọzi Chukwuokike pụrụ ime ihe niile ga-anọnyere anyị niile n'otu n'otu. Ndị a na-arụ oke ha, ndị amoosu na-enye nsogbu site na ọbịbịa ọrụ bịa na festival a, ike amoosu ga-ada n'ime ndụ ụlọ, ike amoosu ga-ada n'ezinụlọ ụlọ, maka na amoosu ka a na-arịa. Ọ bụrụ na ada na imerire ike ndị amoosu, ịma na ebido onye kpatara anyị nwabụ ndị na-alụ ọrụ. Ihe izi ị ga-ebu ụzọ gbawa mbọ ka imere ike amoosu. Amoosu ụdị ụzọ na-abụ enwere amoosu mmụọ nwa amoosu mmadụ, yes, mana amoosu mmụọ ike ya eke mee ihe ị kwesịrị ime, gbapụ ha anya n'ebe ị nọ edobere onwe ha. Mana o nwere amoosu nke ọzọ jọrọ njọ, amoosu mmadụ. Ndị soro mmụọ gbuo mmadụ soro mmadụ jụọ na akwakwa eziokwu. Mana anyị na-achọ ịgwa gị na ọ bụ ị bịara ebe a na o nwere izuzu ọbụla onye ọbụla bụ onye amoosu, onye obi ọjọọ, yes, ndị eri eke. Ịmana o nwere ihe a na-akpọ envy and jealous. Ha na-asa ụdị ofu mana ha bụrụ ofu. Envy bụ ndị bụ onyinye amala ị nwere maọbụ ihe nketa gị maọbụ ihe ị nwere na-agbawa ha obi. Ọ bụrụkwa na ha chọrọ enye ha anya bụ kọọlụ ị na-aza onyinye amara ya, ha ya emie, mana ọ na ha ya eri na ha ya ekeke ka ha bọsa ya. Then ndị bụ jealous bụ ndị chọrọ ọ dị ha ka ha bụrụ gị, ọ dị ha ka ha were onyinye amara gị, mana na onye ọbụla nwere akara gị. Ọ bụ eziokwu, ada ekere ọrụ eke. So mana ihe anyị na-ekwu bụ na ndị ọbụla bụ ndị amoosu mmụọ, amoosu mmadụ, maọbụ ndị ekworo n'anya ukwu, na ike ha ga-ada mba n'ebe anyị nọ bido ugbu a ruo mgbe niile ebi ebi.
Chego, I'm not one of me. One game, Ogbuefi Eze-Ana. Mom in the station. Uncle Bill quiet will leave this year. Who not a silly can have a leak? Now I know Balaga Moni. I don't know Chiaga Moni. I don't want you to Moni. He said, "Oh, what will be said." Now, what our way. What's the young one at you to be born? All the banners of the banners of the Loki. Uncle Bill quiet. No person around one. But she had anything to do. You don't want to get a money. I don't put your good up. One more. You never had for yet. Neither never. See, I'm warning the college. Neither could be able to sing. Not to get back when you can get. Not got to one day to win. Not got to what I get to win. No, not to a log and with them. No, you're not like no, that's in the game of the catcher. No, the kind of people who see. When I see, no, can I tell you? No, go to the weekend. Okay, I would room, okay, I would room. I would room one in Saka on the floor, the walk alone. Unless no, it's 9 years. No one will walk this year. When I get one, I can smoke what's here. Naka what's in the see, one of I get set to punch. Correct them. What about the police? Music. When would people say, more than I am dairy? When we ran away, say, all section there. Who could not buy with this year? No, I guess in a bank. Well, I come more. No, I put it. See, now what I can away. Now what I can away. Money I was sending a son. More son. No, younger son. No, try to talk about. Now, no. Not all who don't talk about it. Sit you one. I'm making a thing there with station in Java. I'm making a come on, Macadam, who are very proud, able, onion charge. When I say, oh, who get you and I can't go to you again. We do what nobody may be. Mother sees against the river, but I'm the busy of Mother Son. I attend this young as a Mother Son. On behalf of forward a child of example, oh, that. Oh, tell 10,000, getting mother 5. So, when I'm on behalf of the
ọdịnala restoration declaration ma ewetakwụghị 10,000 maka ịsịra mmadụ ịtọ ibero ya bụ nwa amadi ụta ya bụ ego and ịnọtakwazị mụọrụ onye nyere microphone shots presidente ele do que Guardian friend Chukwuokike gọzie onye o metụrụ aka n'obi ihe ụmụ anyị ajaja ajaja na-atọ anyị ụtọ mana onye wetara ụnyaahụ anyị abatụkwu ọgụ mana ka o si na wee nụ anyị na-ekpebi ekpere ọganihu ogologo ndụ ahụ isi ike ma polisi anyị tinyere nke ogologo ndụ ahụ isi ike progres n'ihu progres na-adị ka a gọziere anyị ndị nwetara ego a maka na ife izizi ka eyibe ha ogologo ndụ na ahụ isi ike dịka uwe ka ọ gbaziri ha agaghị efu ego oyibo ka anyị na-eme n'isi ha ka ebe ọ bụla ha si wee weta ego a ka ewuere ụzọ pụrụ isi ka ewuere ụzọ na eke wuere ụzọ n'orie wuere ụzọ na wuere ụzọ na nkwụ ka Chukwuokike abịa ma bụ onye ga-eburu ha ụzọ maka ere azụ mee ka ego a ha nyere anyị ka ọ na-abawanye ka ọ dụka ego nke ga-abịa ha n'aka onye n'obodo oyibo na nke polisi anyị ọ gara ehu dịka ite otu ị ga-esi ehu ka ego a ga-esi wee because ego na ya gwagwu maka na Chukwuokike abịa ma gwa na nwaanyị ọbụla bụ isi nne gị nwụrụ ọ bụ na o dee onwe ya asụ onye Chineke na ọ dịghị ọbụla dịrị ya Chineke a ga-egbolie because nọ ndị ichie na-ahụzi anyị obodo anyị wee na-asị ka Chineke were ife aka ife enwe ogologo ndụ na arụ isi ike wee nye onye nwetara ego anya na polisi anyị ya ka anyị na-ekpenye ka ọ dịrị ha mma na ike n'orie na afọ na mfọ na-abịa na n'ụbọchị na nọsị ụgba were ogbenye na-ebi ebi maka akpa ha ya akwụ akwụ n'isi so ego ya na-egwu dịka mmiri na akpa ha nga ya akọ ha ndụ ha ya akọ ha ihe a ka ihe ego ọzọ ego ọ ga-ezụta ajala nọ n'ụbọchị Chineke anyị dị mma. Ana m agwa obodo a ndị agwa ana m asị ọdịnala ndụ n'obodo a jide nwa nwoke a isi na na-ekele anyị ụgbọ mgbu n'ọnwụ bara na biko jide nwa ụmụ nwaanyị obodo a nwaanyị ejiri m afọ ihe ọma ihe agwa ihe ekwe ebe iko ga-eme mmeka biko onye nwe m biko anyị obodo anyị biko
na onye isi ndị aga anyị bụ Eze-Ana Ugochitubelu. Anyị na-ebute mmadụ na abụọ ndị a n'elu mgbe ọwa wee na-asị gị na Chukwu onye nwa na nwa dị iche obodo dị iche ka mmata ezumezu niile ndị nne ndị anyị na-ekere ozi n'ime mmadụ abụọ ndị a bido ilekwasị ha anya dịka n'obi chere papa ya. Anyị ejupụrụ anya na ọbụrụ anyị n'ime banyere n'elu na isi kele n'ala isi kọta ndị n'ọnwa gọzie ha dịka ebe ha si wepụta ego a wee na-enye anyị ụlọ ndị ha bụ n'isikọta wee gọzie akpa ha ya ebu mbu abịa ya akpa na akpa ha ebe ụlọ okwu n'ụka bụ nsete mmụọ nsete mmadụ na-esi gbapụta mmadụ abụọ ndị a nke na Chukwu na ndị a ụmụ mmụọ ụmụ ndị ozugbo ya ya a ga-azụ ndụ ya n'ndụ ha kacha abụzụcha mma nwaanyị ha eri ite mma ebe ọ na ihe ọbụla ya bụ ihe ndịandị a esi wee ihe ahụ gị na ụmụ nna ọbụgo ya na ihe ụmụ obizi anya ya n'ebe oge a ha na-enye anya na mgbawa onye nlewe anyị na ọkọ bịara duru anyị ọ ya bara anyị uru anyị ga-eji wee uru enyi na be anyị dị iche iche n'ebe otu ha si enye anyị ego a otu a na ngozi sikwa n'isokwa ha nwere karịa ego agha ntụkwa ya egwu anụchu afụrụ na isi akara anyị n'ebe oriri ofuru Aha Chukwuokike abịa. Nwa amadi ya nọ outside nyere anyị ego. Mụnwa bụ nke iri n'Oruba. Nwa ọkpịcha naanị ya n'isi ụfọdụ. A sị m n'ụbọchị taa dịka o chetara ụmụ nwaanyị ndị isi mkpe wee sị ka o nyere ha aka na ha enwere ozu onye enyere ha n'ọha nwa na chi nke nna nna anyị fa na ndị kụbara anyị ọrụ a na ndị siri anyị jebe na jijiji anyị ama anyị wee na-asị ka Chukwuokike abịa onye mere ka o cheta anyị n'ụbọchị taa ka ọ kwụghachi ya ụgwọ mmaji kwuru mmaji ụgwọ si njọ ụgwọ ya apụ ya ama ọ bụgo ya ama oruru Okike ga wee na wee na-asị mụ na mmụọ nọ na Nọrifite ndị anyị ji eje mba ndị anyị ji ana mba unu na-eje Amerịka mee ihe dị egwu wee nata unu na-eje mba dị iche iche rụọ ihe dị egwu wee nata wee na-asị ka Chukwu nke nna nna anyị fa bụ onye mee ka ọnọdụ dị otu a wee dị n'isi nwa amadi a ebe ọbụla o si wepụta ego a nwa Chukwuokike abịa jee gbachie ihe mmadụ kwuru mmadụ n'aha Chukwuokike abịa wee rute onye isi nchụaja anyị wee na-eche gị n'iru bụ nwa Chukwu na anyị sodoro ọka bụ onye mee ka ọ na-eje na-abata ọ bụrụ mmadụ niile ka a na-enye onye mana bụrụ ndị ichie ndị kwụbara ya n'ọrụ a agwụ obodo obute obodo ọlụkọ ya agwụ ọgwụ ọlụkọ onye ebute nke kwụbara ya n'ọrụ a wee si anya rụrụ gaba na anya ọkụ nwa ya erughị anya ọkụ ọrịa ya erughị onye tinyego n'isi anyị nwere pọnda nke mmụọ nke na-agwa ụda ụra ụda ebe ọbụla o si wee bịa pọnda nke mmụọ na-agbasa wee na-asịgona ndị ichie ndị aka na-egede
ndị nze aja ụmụ ọrụ ndị otu dada ndị mmiri wee na-asụ ụlọ gọzie ya n'aha Chukwu na aja Ogbuefi Ugochitubelu